Ndewo. Aha m bụ His Royal Highness Igwe Okechukwu nwa obodo. Atụgbọma nke abụọ na ụmụ Atụgbọma. Tata ana m eri ji ọhụụ. Ndị hụrụ m na ya tukwuru ebe n'ụwa bụ ndị ya na igwe na-eneta ụmụ Atụgbọma. Ha bụ igwe kansụl. Ha bụ eri ji ọhụụ tada. Ndị ọbụla were ka ha ji emebe ha. Akebe dị ọnụ ka ise. Ọkwụ ọgwụ. Obe agha. Atakụ. Amego. Ụmụ Atụgbọma. Ụmụ Atụgbọma bụ nwata. N'oge gboo akebe niile na-eri ji ọhụụ ukwe na anị akebe na anọdụ ebe wara ụwa ha o emebe ihe a na-emebe baptizim ka eji mee mmadụ. Mbọchị amụrụ mmadụ naanị dị ike ya Nkwọ wee ke Orie abịara jewe ụka agụbachie John Okonkwo James so na emewere agụbachie na-eri anị akebe na ọbụ na-eri ugwu nchi eme ya baptizim gụwe ji ọhụụ. Ụmụ Atụgbọ mmebebe na-adị ka naanị mgbe n'igbo ọmụkọ ka o ji mmanụ mgbe gboo m ewere ihe kpatara na ndị ụmụ Atụgbọ a na-atọ otu eji eje na anị akebe ebe wee na-ewere ka ka ji peneta ụmụ Atụgbọ ha esofụtụwu nke ha mgbe ọm mana ha akebe ndị ọzọ ntụrụ mee ya ụmụ Atụgbọ wee shichie na ọka ha mma ka ha jiri oge ugwu nchi mebe nke ha. Obebi ụmụ Atụgbọ jiri ọnwa atọ na ya anyị nọ n'ọnwa Igbo anyị bụ ọnwa atọ jiri ọnwa atọ mebe mmemme nke ha bụ ụmụ Atụgbọ ewere ọnụma mana ha jikọwere ha niile ọnụ bụ nke anyị na wee menụwa bụ ugwu nchi. Ọnụma ọbụla bụ ụmụ Atụgbọ na-emekọrọ ọ na-ewe ndị na-emekwukwe nke ha iche. Ụka a na-eje ndị na-eche dịka omenala ọ dị iche. Ụka gbadokwere na omenala ndị ha kwara omenala ha hara owu ha na akebe aha omenala ha bụ culture. So their custom and culture they maintain it. Ha na-eme na nke iji wakwu ya nọ ụmụ Atụgbọ so eme ya bụ omenala ha so eme ọ na ori mgbe ọmụ ijere dị bụ ụmụ Atụgbọ igwe egwugwu dị igwe ụmụ okorobịa dị na bụ ụmụ Atụgbọ ha na-pịafute emeta ya bịara ihe nkiri ka ndị ọzọ ji meta abịa dịka anyị bụ nwata na akebe omume ha abịa bụ nwata na eka ha abịa bụ nta na ihe na-ekwu m na ụmụ Atụgbọ kwadoro ya nke ọma. Ụmụ Atụgbọ so n'uvuru wa isi a na-ekwu eme ya bụ ọdịnala a na-eme ma ọ bụ ihe nkiri na ọ bụ mgbe gboo bịa nshi gbakwa na-apụ ọgwụ eje ha na-akọ ha na-abịa ya na-abịakwa mgbe ọ mgbe gboo na-atakwa ihu ka ihiri chụsa amada ọ bụrụ ọgwụgwọ ọgwụ mana ọwa na ọdụ ha mgbe ọm na ụka bụ ihe nkiri ma nwata ma okenye ma nwaanyị epịafụta ekiri ha na bụ ụmụ Atụgbọ bidoro emeghe na wee ye ihu mmanwụ ọbụla fụtakwara bụ ụmụ Atụgbọ ya o soro ụzọ eje onye na-eje ụka na ọ na-eje nke ọ na-eje chakwara ma ebibekwa aka ka ọ ma bụrụ ihe nkiri bụchi ya nụkwa eme onye ha mmadụ ekefute kirio ha so na ụmụ Atụgbọ kwadoro ya nke ọma. Ndị okenye ụmụ Atụgbọma a na-eko Elders Council n'obodo ugwu be anyị na-agwara m ode akwụkwọ be anyị ode akwụkwọ anyị were mkpụkpọ eto na-eme ma ji akpụtara chairman onye isi na-eme ma n'mkpụkpọ ọbụla ha na-anụrụ m ihe. Ụmụ okorobịa bịanụ anyị ha ndụmọdụ enyere ha ndụmọdụ ha biko ha kwụ na mmanwụ a na-emebe anyị ka ọ bụrụ ihe ndị na-abịa na ndị abịa ha na nke a na-eme na eke na onye oyoyo ekene dịrịchukwu na-ebu onye be anyị ibe ahụ dị ka a na-abịa ọ bụrụ na ọ bụ mmegide aga na-abịa mbụ ọm so anyị bụ ejibe ndị be anyị ndụmọdụ ihe ndị be anyị ndụmọdụ ha ụmụ okorobịa ọm natara na anyị agba ha nkechi anyị na-eme ha anyị ji bụrụ nna. Ụmụ Atụgbọma biko na-anụ ya na-achị ha na-achịrị n'ụlọ ihe ọ na-ajụ m na ekene ka m na-ekene ha
maka kemgbe m bụrụ igwe ka mụ na ha jedere anyị na-enwe nzukọ n'ụka oria ọbụla kemgbe m bụrụ igwe mụ na ha aka kwụsị na ha mbịabịa mitin ndị kabinet m ụmụ ya Togbuoma unu akwụsị na we ka ashịrị onye mekwere ije igwe nna mene ntukwuru n'ihe na ọ dị achịba na nkwuo ya nwoke na nwaanyị na-avụ ahụ wee were mpụta gbuchi ahụ pee ya nwoke hụ na nwoke gosiri eshi nne mekwere ije nke ahụ ọzọ kakwara ha nwaanyị si ha n'ihe pere na ahụ onye akọwachi ya mekwere ije ndị n'ohe bashia na mekwere ije asịrị ka ihe mere dịka mmadụ emere mgbe ọmgụme ọnụ ndị kabinet m unu mekwere ije ya bụ nchịkọwa okwu n'ọdụkara usoro ya na-esi igwe na mere m na-etukwuru na anyị na-agba mbọ ike anyị ka anyị zuru mmadụ mekwa ike ya ọ ghara Chukwu omefutofuve anyị na-agba mbọ ike anyị ka akebe eji na-achịkọwa akebe na akebe kwa na mmadụ na-agba mba ha agbakwa iche iche Chukwu na-ere n'anya ka na anyị na ha emekwa ike anyị pụpụkọwe na hụ na agọrọ ha bụ ka a na-apụpụkọwe ya na Chineke ya ka kweke mpụkwụtawo mma na ndị emekwa ya kwu ọkwa ka ibipịkwa ya pịa ya ịpịkwa ya efufu ọmụ ịnụkwa apịa bụ ike fụta mmanụ iwu na anyị na-apụpụkọkwa ha ike anyị Chukwu dị emekwa ya pịta mmanụ na ya efa mbọ ka isiro ya ha anyị na-esi igwe Okechukwu nwe obodo Togbuoma nke abụọ ọnụ m ife aka ndụ PG ogun nwata ụmụ ya Togbuoma na ụkwụkwa ta union president na ụkwụkwa echeta m ohu n'akwụkwọ ngụrụ onye na-bụ ite omume ọma be ndị ọcha apaka okwu ya ụmụ ya Togbuoma iji ịkwụ na ọbịa n'okwu ha nkwumere ya shiri mekwere iji ka m tekwa ka m tekwa m ọzọ ofuta ya kwume ọkụ onye ọmụ ejeke ya ntụ ya zuo kutu ukwonko kutu ukwonko ana strategy de ya shi uvuta ka chitaka na bide kwa naka Chineke eze n'igwe ọkaka
President na executive okay sir thanks sir yedi ka haka kwa mozo amen yedi ka haka kwa mozo amen ama hamna adekara ma ya shiru yedi ka muka no ha yedi ku biko umu ya tubuna ashigara ya ina na ayi hura na yo no mere no ba ka kana manu dirayi Chineke biko no ezinụlọ nna n'ọchịchị unu na-achị Chineke ga-emeghe ụzọ ka ọnụ wa agba onye atakpọ ọnụ na onye onye chọrọ m onwe ga mee kene ji na-atakpọ ọnụ arụ ọrụ ka ọnụ wa atakpọ ọnụ arụ ọrụ unu aba iwu agaghị Chineke ga-emeghe ụzọ na-eweta ihe m ji na-arụ ya bụ ọrụ nke onye na-emekwa Chineke ga-ekpochiri ya gụ mana nke ọbara na nke mmụọ nsọ m bụ Royal Highness Igwe Vincent Nnamene Ene Ugwuojo 1 of Obiagha Kebe. Onye anyị nọ be tata bụ onye nke Chineke kpughere na ụmụ ya tọgbọ n'ụbọchị nke tata bụ Okechukwu nwa obodo ife aka ndụ Igwe ụmụ ya tọgbọ m abịa na nke iri ji ọhụụ eduru m eju ahụ nju onye na-ama anọ jụọ ọtụkọkwa ya jụọrọ onye dị akara enene onye duru akara enene onye duru kwuru ụzọ onye nke karị kwuru ụzọ mana anyị na-arịọ Chineke ka anyị ka nene kenene chịọ ndị izi na-eri ji ndị izi na-eri ji na Akebe ugwu na ala ugwu na ala ihe oke jiri chie ji ọ bụrụ Obiagha na Amegu Obiagha na Amegu oke jiri chie ji ọ bụrụ Akebe niile Akebe ihe oke jiri chie ji ọ bụrụ Obiagha na Amaechi anyị nweghị nke anyị chie ya ọ bụrụ ụmụ Etugboma na ugwu na ala ụmụ Etugboma na Amaechi ji anyị nteeri taa n'ụwa n'ụwa n'ụbọchị nkwọ ugwu nchi taa bụ nkwọ ugwu nchi echi na-ebu eke ugwu nchi taa bụ nkwọ ugwu nchi ebe ya ga-enwe iji taa bụ nkwọ ugwu nchi anyị bịara ibu igwe orikwa echi na ụmụ Etugboma anacha ebe ha jiri ejire ya na anya enyi na-asọ m ụsọ enyi na-asọ m ụsọ ihe ọma bụ ezigbote ihe ndị kwesịrị ebe a bụ ihe ọrụ omenala dị echi echi omenala dị echi echi o mere omenala ka evuru metere a na-akwụghị onye mere ka evuru metere bụ stad ka ụmụ Atụgbụ jiri egwu nchi ụmụ Atụgbụ were ugwu nchi Obiagha were na Obiagha Amegu were na Amegu ihe jikọrọ Akebe niile were na Akebe ndị ọbụla na-eri nke ha tabụ dị na Akebe ha bụ na Akebe mana ha so ha agụghị na ha so na-eri ya nke ha bụ ugwu nchi dịka Ama Igbo bụ Akebe mana ha so eri ya na Akebe ọ bụcha Ama Igbo eri nke Ama Igbo ndị ọbụla nwere omenala nke kịta bụ ha jikọtara onwe ha ọnụ eme kọlchọ na Eke Agba Eke Agba bụ ha senta Akebe niile ọ bụ ọsọ mmanwụ ha na-agba mgba ụmụ okorobịa ga-agba mgba ha ga-agba bọọlụ mgbe a na-echi ọkụ a ga-echi ọkụ ma ndị na-eyi ụmụ okorobịa bụo biko ebe ha wurotere ihe na-eme a Chineke gbachikwere ha ọnọdụ ka a ghara imebi ihe emebi ka eji ihe ọma mere ya n'oge izuzu
na nwaanyị ma na-eje ma bịa nso o mere Ethiopia ma agafe mana nke kịtachi abụ ụmụ okorobịa mawu echichikwene mmadụ ihe n'ụdị ahụ maka na anyị na mawu eweghekwu okwu n'ọkwa ya bụ so mawu ahụ ma anyị na-ege ewe maka na mawu ahụ ma afụtanata na ewe onye so ogbe ma ahụ ma abachie onye na ihe n'ọkwa onye so maka anyị ga-ejide anyị ejidekwe maka anyị amaghị ebe ma n'ọkwa onye so ma ahụ anyị ga-ejide onye bụ na so ogbe ma ya ekwe mere ya ndụmọdụ ihe chikwene mmadụ pịapịa na-echiri pịapịa na onye so ka anyị ma na ya ma akwa ma onye so ma ahụ ka anyị ma mana enwe nwere eme ka afụta na-ewe onye na-atụrụ na-esete onye na-esete bụ anyị ma ọ bụjikwa na ọ maara ma ọje ekpere m n'isi akebe ugwu eze niile bụ ihe ọmara were ibe anyị Chineke kere enyi ka ahụ edo onye nọkwa n'iwere akebe ugwu eze dobe n'azụ ọ nọkwa na were akebe dobe niile ụmụ anyị na-achụ nta ha chụrụ ejewe obodo oyibo chụrụ ejewe ebe ọbụla onye nọkwa achụ nta ga egbe ya n'oge rie ebu na-eke ga eri ya biko anyị abịakwa n'igwe okiri kpeta mpi akebe abịa na igwe okiri kpeta mpi abịakwa n'igwe na mgba nke anyị bịakwa n'igwe okiri ya keta nke oke ji aja ma nwaanyị ji aja mma anyị bịakwa n'igwe na ya gba ugwu gacha akebe n'ihu chi anyị vụrụ anyị ụzọ kpere anyị azụ eju ihe nọkwa n'ihe kere akebe were akebe dobe obodo azụ ọ nọkwara ji kere akebe were akebe dobe n'ihu iwe na anyị nke nlote yọọ nke nne eloteta dị ayọ nkwe na igeme kere gọchiri n'ife kwara gospel na-ekere anyị abụ m Chief Kenneth Anayago. Anyị nọ ememe ịwa ji ọhụụ na Ụmụetụbọm Akịbụ ọkụ na anụ Kano West Local Government. Tata bụ nkwụ enweghị ha na-agọ enweghị dịka ihe a na-agọ na mana ihe anyị na-echeta bụ na na-enwere mgbe ọ na-erukwe ahụ ebido ahụkwere mgbe ọ na-erukwe achịna ahụ egwe nkwụsị ihe a bụ ọnwa atọ nke n'ọnwa atọ Ụmụetụbọm eji eri oriri ịbịakwa na Ụmụetụ na akebe na were ana akebe Ụmụetụbọm so na ana akebe ahụ maka ha soro atọ ụtọ ana akebe mana mgbe a bịazikwere otu a ha were nke ebe ha special day ha na-eji ebute ha wetere special day bụ mgbe ha na-eji eri ugwu nchi mgbe then now enweghị onye na-agọ ihe a na-agọchi dịka ihe na because na Chineke emega amara mmadụ ndị ọtụtụ mmadụ ghọta okwu Chineke so okwu Chineke mere ka anyị mara na ịgọ ịkpọkọ nkume bụ ife erechi so anyị adịghị efuji erechi kịta ihe anyị na-emeji kịta bụ celebration of old culture now otu ndị Igbo si agụ ọnwa bụ ha na-aga agụ ọnwa ndị Igbo na-abụ izu asaa and izu asaa bụ abalị anọ ụzọ asaa that is Eke, Orie, Afọ, Nkwọ eme ya ọgbakọtara ụzọ asaa ihe a na-akpọ bụ otu ọnwa that is 28 days ọ bụ ọnwa ndị Igbo mana ị mara nke ndị oyibo na-aga 31, 30 February na-abụ 28 and 29 leap year. This is his palace. There can I not that. I can not quite I can't go to your food. Man, Nakibozo, I got to go in. I can not go
na mo ga ugwu but because like you ka abata go I am avoid this and go to and the job on bobo as no go to but I am the man na go ka muna na ye bazaru pa na raja ndị be anyị nwere kasị edu ndụ atụtụ na-ada bụrụ chile ọsọ abụ na ọsọ abụ ihe mmiri ndị na-asọ nsọ ma asọ nsọ ma so even before sanitary bịa ha dị holy ihe ndị ha so there for sanitary so that they will fly all that culture it's meant to be a mama culture it is your father na mmepo mara ama job of igwe area which means commission everybody is job guys why good about culture nke ba ogo bụ ndị anụ nke ndị ụka baba anyị ịnụ nwaanyị anyị bụ mmadụ keweta oke zapa mma nwaanyị bụ onye ya bụ ewekwa mee nke ọha ndị bụ ebe mara mehụ usoro eji eme ọdọ ugbo azụbara ọchọ anyị azụbara esi oke chọchọ anyị bụ n'ikwu ozu a na-akpọcha ya na gredụ by enwere ebe ochizu ochizu ọ na-akwa mmanwụ ihe nọ n'ụwa agba ya asị na ogwure ndị eze dị n'ụlọ ọrụ nke mmadụ bụ ọgwụ enwere ego bụrụ na o nwere ka arụ nwere nri n'ụlọ so our culture can be on those three things I should be because on a child of mine, I will support. Whenever my Jesus Christ is like a master, what do you mean about the servant leader? Not the servant leader. Or then when they have to go to the or she may on me. Because you make on me. The boy is going to have a side. Why are you about the going to Nigeria? They got people see good. I'm happy with him. I went for a damn go. I bring I don't think I will know why. I bet on the one. You know when I got it, I will really see. I come as one new bear. I often do the call. I found the chief James Chimney, who was Prime Minister, former, according to our constitution. So another person, President Prime Minister now, our constitution has a meta ability. Oh, question. My own belief, no cottage, so near in a make it up, you can and that always the hand of Kitab. I want that January,
n'ọnwa ndị Igbo. Jenụwarị bụkwara ọnwa ịsatọ and Jenụwarị ahụ ama ngwụcha aba n'ọnwa ịsatọ. Then Maachị ama ngwụcha aba n'ọnwa itenaanị. Then April na-aga usoro mana ọ dị-eri 31 days or 30 days. O wee ka ọ bụrụ 15 half of the month nke Igbo abụrụ 1. Ọ bụ ebe mmiri o ji achọ ọtụrụ nke oyi. O wee ka nke Igbo ga-abụ half of, o wee ka ọ bụrụ 15th nke Igbo aga.